Ụmụ Igbo ekenekwa m unu. Ndị ji maka eme vidiyo taa bụ ụmụ nwaanyị anyị. Biko ọ bụrụ na bụ nwaanyị na-anụ ọnụ m taa, gbaa mbọ ka ichi elu meseji a. Egezikwana onye ọbụla na-agwa gị na enwere ọrụ kọmpanị pụta na Libya ntị. Sọnsọ ọ bụrụ na ịgba achawo dị gị n'anya. Sọnsọ ọ bụrụ na ịgba achawo na ọ dị gị n'anya. Maka sometimes ụmụ nwaanyị na-eme apụta esi Libya abata n'Igbo. Abịakwụkwọ ụmụ nwaanyị Igbo n'aba Libya in the name of na ụlọ ọrụ kọmpanị dị dị. Eluzie Libya ebe azi atọ na onye atụ ịgba achawo. Sometimes most of these girls na-ede agba achawo na Libya. Onye alụzie dị adịzie stranded, onwe ozi ma oge mebezọ na onwe ozi option ọ sị na nsogbu adrọ ka agbabazi achawo. Enwere many of our girls nọ na Libya today nọ na nleka fanacho ne fasa abata ma fa furu ego faja abata. Ọ bụ because of na somebody is from Libya, and most of the times ọ na-abụkebe ụmụ nwaanyị Igbo. Ifu nwaanyị onye Igbo abịa si from Libya gbadata anyị Igbo bịa ha ogbuo ụmụ nwaanyị Igbo dulufa n'aba Libya ije gba achawo. Abịa gwafa n'ọlụ kọmpanị n'ụlọ kọmpanị pụta na Libya na-akwụ ezigbo ụgwọ. Ọ bụrụ na o nwere ọbụla na-agwa gị ngịrị akwụnụ gaa Libya na-akwụ ezigbo ụgwọ n'ọlụ kọmpanị dị dị ya, jụọ onye ama ndị nke nọ na Libya afa ncha onwetachigo ọrụ. Ịga na Libya fụ ka ụmụ nwaanyị anyị juru na Libya, ma ndị nke na-achọ onye fasa abata ma fa fụrụ ọzọ ego. O nwere ndị nke ja parents che na fa na ọlụ kọmpanị na Libya na fa mụrụ n'ọchawo ka fa na-agbazi dị ya. Elu dị ekulu fọdobe n'ụlọ ụmụ nwoke Libya a na-alị ụmụ nwaanyị enu alisi alitu onye nke alitu atọ ọnụ awa women to ihe mmadụ amarọ all in the name of na na-achụ ego. Some of our girls na Igbo today ga-esi Libya gbadata anyị Igbo bịa kpolu ụmụazị na-enwero nke fama eje na-agbalụfa achawo. A na-agbazi onye esi agba bọyị nwere onye agbatazi ọbụna 6 million ka ọbụna 6 million dị agreement. Onye agbatazi achawo 6 million before ọ bụrụzi madam nke aka ya ma gbachazi ya nke yazi. Ọ bụrụ na ọsọ mbọdị nwela ji obi ọ bụratakwa anyị Igbo again bịakwa piklikwa ndị nke ya kwa fabia sị gị nọ company work mala amalụ na-achawo ka na-eji gbana nwere ka company work na Libya. Some of you ga-eji maka na agwalụ n'ụlọ company work dị na Libya. Some of you bụ ndị nwecha shop na-eme ọfụma, ndị na-enwe business na-agala ọfụma, ikwesị focus build your business. Iji because of na agwa gị na ụlọ company work dị na Libya na-akwụ ezigbo ụgwọ iji maka ya lekwuo shop gị. Some of you ga-abịa lee ana ka e wee jebe Libya na asị na onwe company work dị dị. Ihe a bụ achawo kwụ na-eji gba achawo, nwere ihe ọzọ. Company work a na-agwa gị na-enwe na Libya bụ achawo. Ihe ji maka ekwu kwata maka o nwere vidio nwanne anyị nwaanyị mfụrụ yesterday. The girls na the girl na the lady bịa duru ya bụ onye Igbo na ọ bịara ugbu ya na company work ka ọ na-eje elu na Libya. Ọ ya ka ya lụzi na Libya ebe a ọfọsụ ya tụ ịgba achawo. Kịta the girl na onwe ya sị na ya na-achọ ịbata na ya chọrọ ịbata but na afọrọzi ego ya abata. And ihe bụ condition of many of our girls today na Libya. A lot of our girls today bụ ndị nke deceive wee jebe Libya all in the name of company work. Some of them today na-achọ nefasa abata ma fa furu ego. Sometimes when we get out of frustration, the person assisting sub na enwere option ka agbabazi achawo. Iluzie dị ụmụ nwoke Libya na ma ndị nke bucha ọya ma ndị nke bụ ihe dị na-ebu gbogbo oti anyụla ofu ya na-anyụ gị n'arụ. Because na fejiro dị condom sef apịa ọkụ nke fa na fa na-apịa direct apịala ofu ya na-apịa gị n'arụ. Ịbatazi ya enwere ike ibutesi ya bụ gị batazi ya ịyagidezi ofu ọya na-enwere isi. Mgbe ego iji eme treatment egwu gị n'aka ịnwụfuo ọ bụkwa ụwa nke gị si ga. So biko ogebe m ntị ga-esi m ntị ike chi ya meseji a. Mmadụ ọbụla abịagwa gị sị gị na-enwere company work nọ na Libya si onye a na-asị jụọ onye a ma ndị nke ma ụmụ Igbo nọ na Libya fancha enwetachago ọrụ. Daalụkwanụ.